This guy, whether they call Kill and Bűrry, don't buy a lot of people for inside Imo State. Another info of Kill and Bűrry don't expose. As he try to buy this man, the man now don't come outside the community no son come explain many things about this guy. My people, the eyes have to be on this particular guy because they say a lot of people don't buy for him matter. I'm going to play you the video. May you hear wetin this guy talk about them. Just watch the video. Welcome back to Balabas Gist. Watch this video and share. O nwere nwanne anyị nwoke onye anyị na ya na-ebe ugbu a. Nna m jigodi m efe ahụ first so that before anyị ekwu eziokwu ihe ndị ọzọ. Ihe awụ ihe Kill and Bűrry mere nwanne anyị nwoke a. Epụtagodo taa. Ọ dị like this. Ọ dị mma. Ihe awụ ihe Kill and Bűrry mere nwanne anyị nwoke a. Aga m achọ ka o jiri ọnụ ya ka o gosigicha ya ebe otu esiri dọwa ya. Olee otu ihe a shiri mee nakwa otu o shiri mee na ihe mere na nna m ukwu. N'isi mbụ aha m wụ Omoroka Kingsley Chigozie, President General Obile Autonomous Community and President Imo State Council of Town Union President Generals. On the 11th of this month, last week Friday, I have an invitation from our beloved brother, Honorable Eugene Dibiago, representing the good people of Ohajeboma, Oguta, and the Oru West Federal Constituency. Signing the with palliatives for the indigent people in the society, which I mobilized all the PGs cut across the constituency to Central School Izombe, his choice of venue. Gaurukoladia, he may unveil his program and the palliative. And ma hapok me come invite me ko as the President General Imo State. Kele akwa nwanna anyị nwoke. But o shemege no na ya represent anyị na the Green Chambers. Anyị emechala na achọzi ka ha dispatches the palliatives according to the instruction of the honorable member. Maka the palliatives na ga-enye ya hand over to his ward coordinators, ward coordinators. And from his ward coordinators will hand over to his community coordinators. Because only some wards, you want 2 autonomous communities, only some wards, only 3 autonomous communities. So then the ward coordinators will hand over to community coordinators, and those community coordinators will now hand over to the PGs of the various autonomous communities for onward distribution to the right people. And those coordinators here in the community will help and supervise it. So I now told my ward coordinator, say, okay, take charge, Youth President Biakaela. On that premise, the one Inspector Okabata, Innocent, Chika, Kill and Bűrry, Abata Buroshishi, BM Nishi, and he came with over 25 boys, more than 25 boys, well armed. Ndoni Jaka ye train. Sinana Oha said, say no to crime. Now, who are not police officers. And the Umakanda on the Aslan group, Aslan confraternity, because Owonye Aslan. So, ye bro, we be show Makanda. On our come those boys, they all descended on me. And as you can see, Eminem brain surgery on the 3rd of February last year. And he is aware. So, Mbana may intercept now. Only may intercept now. He dealt with almost all the President Generals that came from Ohajeboma. So, onye joy I say, why is he doing? Yes, I'm doing a petition against him to CP. No 10 people in my community. Namjia haya Ganyan and Sonkwa. My brother, you have seen me now. Thank God this morning you said you have not seen me before. I tell you. This is the first time we are meeting. At all. And I don't know Nosonko, I have not been with him before. I don't have his contacts. But if you are pushing me to him, I don't have choice. Yes. Finally, he has pushed me to you. Yes. And here we are. So as a matter of fact, he was looking for a means to justify him killing me. But Chineke kwe that day. Yeah.
I want to thank God Almighty for saving me, for bringing down a good man who helped to save me. Okay. Honorable Henry Okafor. Okay. The Honorable Commissioner for Niger Delta Okay, Affairs. he was there that day. In fact, on our buffet, who the level of humiliation. Chai. He stopped and Chai. said he cannot see as if he didn't see me. He Chai. stopped and came down. He was my savior that fateful day. And I'm say, Bob Lono, Chineke ga gozia. Chineke ga tiri ya ndu n'elu ndu ya. Chineke ga kpara ya ụzọ. Napụta ya n'aka ndị iro ya. Having saved me, God will also save him in his time of troubles. Amen. My beloved brother, Chineke won't save him from this hoodlum. Kilamberi is a beast coated with human flesh. He is not working for police. Nigerian police force, I know that they say police is your friend. Are they policemen or vigilantes? It's just few policemen. Cultists. It's just few policemen I know that are with him. The remaining boys are cultists, are cult boys from Aslan confraternity. Okay. Cut across on a group, these boys cut across Uguta, Ebema, and Bahaji. Now, say no to crime. Okay. Zushie will bring him. Police should investigate him. I am calling on the IGP. He came, how did this start? Kilamberi came on May this year. There will be Ofuonyeze in my community because I want Izabo. I want community issues as regards to Ezeship. So, yeah, there will be Ofuonyeze. See, I mere Boro Nwangaya, one notorious boy be nolo, and about Ndubisi Obido. Okay. The guy be nolo. Name Haro. Okay. So Balatazi village. So Kilamberi, I don't know how they met. Yeah, the boy was land boy. Okay. And so not to climb, yeah. So feel you say that now the best way to take over my community is to use the boy. Okay. Bia ure PG. Okay. Sisi Onyeza ani mere the boy PG President General. Really? Yes. So with that election, one day Onyeza bia sin on a inauguration. We have an inauguration to be precise, on the night of April. Yeah, be an inauguration. It was on that inauguration. In the community abako, youth abako, Simba, here awaro, again, you gave me onyoshi PG. Okay. Onyo na arogene. Okay. Ono lelu no lo. Ele ho na ro we shop, we office. Okay. Chotani ho na aro. Onyoshi aga achikpa na obodo a. And ndị na-achị anya achị teno ha agụbe. Government dissolve be ha. All right. Etige PG n'elu PG. Onye a na-achị anya achị teno ezube. Ahụ dị anyị mma. Kemgbe chewara anyị. My brother. Emehu that inauguration. Abịa kpọzie Kilamberi buruzie bosses. Chata all these boys ya. Buru from ebe ma abịa. Gbawa egbe na my community. Ndị mmadụ desert ya. Ụjọ abịa onye ọwụla. Of course, ha canopy ndị akpatụtara ya ọda ha ma ịga the canopy. I reported to Ola. I reported to my DPO at Omagwo. They all called him. I reported to my community, my local government leaders. They called Kilamberi. Kilamberi onwe onye azara call ya. Until he emeche ihe ọ chọrọ na my community obile. Si na o meela the boy PG. So his aim that day in Izombe ọmahụ na ọwụ ha anyị nwa ka ọwụ PGs ka na-ebinye those things. Ihe ọ na-shout is ka ebinyezie the boy the palliatives. So all ihe o ji bịa kwụọ m ihe so that the boy ga-eburu the palliatives. Now police ọ na-eme PG mba ana m ajụ ụwa niile na-ajụkwa IG na-ajụ Commissioner of Police Imo State ma ọzi the responsibility of police officers imezi President General of Autonomous Communities. Because their plan will have hiwe say no to crime ahụ. Ụdị ha na-eme na mma ahụ egbe ma. Ka abịa hiwe ya na my community. Na-abịa amị mmanụ kwụwa pipe. Na-amị mmanụ. And I know that Kilamberi is also part of oil bunkering syndicate. Yes. Of course, yes. So, because ụdị ha na-eme ya na my place, anyị jụrụ ya ajụ. Mụ na ndị otu mụ na Tan Union anyị jụrụ ihe ọwụla wụ mpụ na arụrụ ala. Ọ ihe mere obi na-eji jụọ oyi.
since anyị batara mgbe mbụ onye na-aga obile wụ ebe ịga anara gị fon ị ga-ahụ ụmụaka so uwe ndị amị buru egbe bụta ugbu a anyị batara anyị tinyere onwe anyị n'aka ndị nchekwa obodo ndị nchekwa anyị na ha na-arụkọ constitute serious security ọkwa ndị ala dị mma bụ ndị dekwere petition ka ha chụpụ ndị sekuriti ahụ ka ha nwee ike na-eme ihe ha chọrọ ime because ịmara na ala dị mma wuru ndị o nwere formal report to commissioner for police emerezin formal report on that act o mere say ele ihe mere onye polisi ji bịazie na my community bịa ime install a president general ebe e nwere PG already existing my petition to CP ozi ha iwe ya why did I report him to CP na edere petition against him ama m onye edere petition o mere ihe ọjọọ edere petition say ya bịa ha call ya to order police call ya to order na ọ gafeele ọrụ ya so mana when mgbe m dere na o gburu mmadụ na my village or my community I never wrote such petition against him. Onwekwenu mgbe mụ na gị hụkwara thank God ahụbeghị gị before ahụbeghị gị before ihe mgbe ị bịara kwa iviri asị gị ọ gị wụ onye ọwa asị akụ ihe na ịgwaga m ihe gbasara mba mana ọ m choice because o pushele m to you and another thing wụ achọrọ m ka ụwa niile mara ọ na-aba mba na oge egbu m ya na Ndubuisi Obido ha fụrụla ntutu ha taa na ha ga-egburịrị m shita gaa n'ihu ọkọkọ m ụwa niile chọwa ndụ m n'aka ha n'aka Inspector Innocent Chika Okabata Ekelamberi ya na Ndubuisi Obido onwegwo ka izidogo n'ọma akwụkwọ nke a kụrụ gị na agaala m to AC gaa to DC AC esi m ga meet DC agala m meet DC state CID and AC state CID so ha asị m DC asị m mee formal report na nke a okwu ọzọ so formal report ahụ anọkwa m n'elu ya ngwanụ biko nke ọbụla ị na-eme let us be part of it. You know, our organization, Protect the Weak International Foundation, we are compiling every nefarious activities of Okabata, Chekadibia. We are compiling them. Sorry, it's just God that saved me. Sorry, my brother. We'll keep update. So that I never can do matter to the case shagaga. Biko ka ya ọrụ onwe ihe mere mọkọ ụlọ akọrọ m ebe ọwụla m nọ ha chọ ndụ m n'aka mmadụ abụọ a otu ha m n'ọnụ ka ụwa na ya imeela Chineke gozie gị onye nwanyị ga na-edu gị. If this kill and bury is not Hope Uzodimma's boys, why Hope Uzodimma have not arrested this guy that everyone is complaining about? Guys, tell me what you think about this video and share as many as you can.